Eji maka na ofe ndị tọrọ tọrọ were chake. Mmadụ ahụ eji maka na enyi nwaanyị amaka mma wee dewu maka asụ aha na aka na abụta eji ebi. Afọ ịchakọrọ ụgbọ mbọ dịka ọkpọgbo nkụ akọrọ ihe o ji bụla agwọ maazị ekwela agwọ n'aka. Ọ bụ nwata na-ebutere ndị oche n'okwu mana ịma na ọbịa na-asọ nkata anaghị efu elu maka ofu elu ebulu nkata na agaghị amasị anya ọgọ nwaanyị akpana maka mmaji ise wee dozie ụlọ. Ọ maka na awụsara mọọlụ okwu ka nke ọ tọrọ echiche niile. Okwu nwaanyị na sị amaji maka ọkụ na-agba ọzara hapụ ije ọzara Chinenye. Mana ịma na aka ga n'oji ome ihe ọrụsị. Ihe ọ zọrọ afọ na ya tobe ogologo ya mara na nke onye tọrọ ya. Mana ịma na ntutu isi rapụ ebe o efu wee fu ebe ọta ọnya achị. Ntị na-anụ ihe abụọ ma ogbu aka. Mana awụsị gbaa na onye na-eme nwanne. Ọhịa ogwu mara ọkụkọ ya mmadụ. Mana ọ na-awụ kwuchi na ọ bụrụ mbuze. Ihe ị ga-ama bụ na ọ bụrụ nwa dibịa igba ngada egbu ọkụkọ bụ isiokwu na onye na ohe ụmụ ndị mmụọ na-eji. Mana ịma na ekesara ọnụ agba eke nsu maka na eji ego egote nsu na-atụrụ nsu maka ndị nwụrụ anwụ. Ewere ofu ọkụkọ wee chọọla arụsị na-abata ha egbuo mmadụ were mezuo. Mana ịma na arụsị enwere ngene na okpori na-ezu na biya. Ikwu nne mmadụ bụ ọgọ ya nke ịtọ. Ọgbaka gbaa n'ibia gbara ọgba n'aka ha aka. Ahịa ọhụrụ na-abụ udenegharị. Mana ịma na oti ọkpa arịrị eti isi akwụ. Udene si na mmiri agbata ya n'afọ a n'afọ ọzọ ga-akwata okwu. Ịma na ọchụ nkịta agbara na egwu na-agba ụta. Isi ọbụla bụ isi ọbụla dị isi azụ. Ọ sị nwata jide nkapụ ya na-ekwe mmiri ọ ejikwa. Ọ n'ọdụ iko nọ na mgbapụ. Mana ịma na ikwu nkwụ na-akwụkwụ n'oke ana na ikuku kaba ji ana aka. Nwakarịa ihe ọ na-amụra na ure buru ya. Mana ịma na nwata rie omume agana ọ kwụsị iru anụ. Mmiri ju ite anaghị abịa aka. Mana ịma na ọ na-abụ nwata malụ nna ya ọmalụ ndị gboo maka na mkpu ọ na-ekwu mpụ. Atakata akwụ mechaa ọnụ mara na bụkwa Ịma na ọ jụrụ na akpa ekwesị ka amalụ nwa alụsị maka na nsọgharị bụ ọ dị igwe amara na chi ofogo. maka nsọgharị mbi mmụọ nsọ anyị na ọ gbara ahụ nsọgharị ndị nze nsọ anyị maka okwu m n'ebe. Nwata na-ebutere ndị oche n'okwu arụsị na-agbata ha na-eti ndị mmụọ. Mana ịma na ọ na-awụ kwuchi ya na ọ bụrụ mbuze. Nke bụ eziokwu. Ukwuchi ya na ịma na ọ ya ada mbuze. Ata na-afụ okwu maka anaghị eke nnukwu ji n'azụ ọba. Mana ịma na onye bụla awụrụ ude na-amalụgo awụrụ ndị nwụrụ anwụ. Agba ọbụla a nụrụ ụda egbe na ya mara na nwoke bi n'aba. Mana ịma na ahụ ndị onye kere ude na-eji ewuru n'oge mmiri. Ji na aba na anaghị azụ ihe ọba. A sịkwa na ọ na-awụ atụbaje na mbi n'azụ Owere. Ihe ntụpụ agba n'aja. Obodo dị nwaanyị mma ka ọ nụọ dị ebe ahụ. Anaghị ayọ onye ibe ya aba n'aja maka na ọ bụ aja anụ ụda amụ ya. Chere ka anụ nke m kwuru. Mmụọ nọ n'ilu. A sịghị na